ọrụ ama agba. Oge ruokwa ọzọ maka mkpọsa ozi ọma ozuru mba nke anyị na onye ọzụzụ atụrụ Kumuyi nke a na-eme kwa ụbọchị n'ebe aka anyị na-atụrụ unu ngwugwu nke ọrụ ebube Chineke n'oge mkpọsa ozi ọma ozuru mba. Ọrịa na-arịa nrịa echiwe ụmụ mmadụ ọnụ n'ala, kụọ ha ngwọrọ ma bụrụ agada gbachiri ụzọ nye anyị n'ije ndụ a. Mgbe ụfọdụ ihe ndị anyị na-agabiga n'ime nhụju anya ndị a na-ekowe anyị obi n'elu n'ịtụ egwu na n'ịjụ ajụjụ ma okwukwe anyị ọ bazikwara uru ọbụla. Ṅụọlụ ndozi isi 38 na-echetara anyị na onye nwe anyị Jizọs Kraist nọ n'ebe a taa. Ọ dịkwa njikere igosipụta ike nke ọgwụgwọ nsọ ya n'ime obi anyị na uche anyị, mmụọ anyị nakwa ahụ anyị niile. N'ezie ndị nke ya niile pụrụ iketa oke na ngọzi zuru oke nke mmụọ ya na-enye ndụ. Ana m ekwe gị nkwa na ọ bụrụ na naanị na ị ga-ekwere lezi anya ma ṅaa ntị nke ọma n'ozi a, ị ga-anwapụta nkwa nke Pentikọst dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-edu anyị abanye n'osimiri ndụ nke ịhụnanya Chineke n'ike ya. Jizọs aha bụ ọkaibe, ọ nọ kpọmkwem n'ebe anyị nọ. Jizọs Kraist bụ onye ahụ Chineke rọpụtara, onye Chineke tere mmanụ, onye ihe ya dị Chineke ezi mma, onye Chineke sịrị lekwanụ ya n'etiti unu. Ọ nọ n'etiti unu n'abalị a, n'etiti anyị n'abalị a. Onye nwe anyị nọ ya, onye nzọpụta anyị nọ n'ebe ahụ, onye mgbapụta anyị nọ n'ebe ahụ, onye bụ aka na-agwọ ọrịa anyị nọ n'ebe ahụ. Onye Chineke kara akara bụ pụrụ iche site n'ọrụ ebube na ihe ịrịba ama dị iche iche nke Chineke rụrụ site n'aka ya nọ n'etiti unu, nke unu onwe unu makwara. Anyị na-anụ ọtụtụ akụkọ otuto si n'akụkụ niile nke ụwa banyere ihe Kraịst meworo, ihe Kraịst na-eme ugbu a, na ihe Kraịst nwere ike zuru oke ime. Ịchị isi na otite mmanụ ya juru eju bara abara ime ihe ọbụla dịka unu onwe unu maara, na-adịkwa ka unu onwe unu ga-ama site n'abalị a. Ị ga-amata ya na ndụ gị, ị ga-amata ya n'ezinụlọ gị, ị ga-anwapụta ya n'ike nke Chineke na ndụ gị n'aha Jizọs. Ngwanụ ugbu a, dịka anyị na-eleba anya na amaokwu nke 39 n'ebe ọgụgụ anyị, ọ na-asị unu ka nkwa nke a dịrị. Ọ gwawori anyị n'oge gara aga ihe Kraịst mere tupu akpọgbuo ya n'obe nakwa tupu o si n'ọnwụ bilie. Ugbu a ọ na-asị na ọ kwụsịghị n'ebe ahụ, o mewe ya na mgbe ochie, ọ ga-emekwa ya ọzọ. Achọrọ m ịgwa gị akụkọ otuto niile enworo naanị n'afọ a anyị ahụwo Kraịst onye ọrụ ebube ka ọ na-arụ ọrụ dị ịtụnanya. O mewo ka ndị kpuru ìsì hụ ụzọ, o mewo ka ndị ngwọrọ jee ije, o doziwo ọkpụkpụ gbajiri agbaji, doziekwa obi zara aza ka ọ bụrụ obi dị mkpa. O gwọwo ndị nwere ụkwara nta, gwọkwa ọrịa kansa. O mewo ka ndị nọ n'ọnụ ọnwụ dịkwa ndụ ọzọ. O mere ka ha si n'ọnwụ bilie. Ọ gwọwo ndị nwere ọrịa COVID-19. Ọrụ ebube Jehova n'ezie dị anya ịtụnanya. Ọ na-amụbakwa n'ime ndụ ọtụtụ mmadụ. Ugbu a oge nke gị eruola, n'ihi na unu onwe unu ka nkwa dịrị. Nrọpụta Chineke dịrị gị, n'ihi na amụma ahụ dịrị gị, n'ihi na ike nke Chineke dịrị gị, n'ihi na mpụta ihe ahụ dịrị gị. Mpụta ihe nke ọrụ ebube na-abịakwute gị ugbu a. Ihe a na-apụghị ime ga-ekwe omume, ihe nyere mmadụ omume ga-ekwe omume, ihe ga-eme na ndụ gị ga-eju ụwa anya n'abalị a n'aha Jizọs. Dịka ị na-ekwere na nkwa ahụ, dịka ị na-ekwere na nrọpụta nke Chineke, ọ ga-apụta ihe n'ime ndụ gị n'aha Jizọs. Asị m amen nye okwu nke okwukwe, na-asịkwa amen nye mmụọ nke okwukwe. Anyị kwenyere na mpụta ihe nke ike ọgwụgwọ nsọ nke Kraịst na-ezo ka mmiri na ndụ anyị ugbu a, dịka onye ozi nke Chineke si kpọsaa ya. Ugbu a ọtụtụ ndị anwapụtawo na ọ bụ eziokwu na ọgwụgwọ nsọ bụ ihe dịrị ụmụ Chineke. Ọ bụ kwadara n'oge ya na nri mkpụrụ obi nye okwukwe anyị mgbe anyị na-ege ntị n'akụkọ si n'ọnụ ndị Chineke zuteworo mkpa ha.
ọ dị ebube ma na-enyekwa owuwe anya ịmata na mgbe ndị dibịa bekee na nka na ụzụ merụrụ ebe ike gwụrụ ha ka Chineke na-amalite ọrụ ya, n'ihi na ọ dịghị ihe a na-apụghị ime n'ebe Chineke nọ. Lee ụfọdụ akụkọ otuto nke ikwesị ntụkwasị obi nke Chineke nye ụfọdụ mmadụ ndị họrọ ikwere n'okwu Chineke dịka Meri nne Jizọs. Gịnị jizi nkịta ọnwụ tinye okwukwe gị n'ọrụ ma nata ngozi nke gị ugbu a? Lekwa ụtara, lekwa ofe. Aha m bụ Onye Olariwaju. Arọ gara aga achọpụtara m na m nwere ọrịa kansa n'obi m, nke bụ na mmiri jupụtara na mkpụrụ obi m nke bụ kansa. Wee waa m obi n'ụlọ ọgwụ, emechara waa m obi nke ugbo abụọ, ewepụtara ọkpụrụkpụ ihe n'ime obi m. Agara m nyocha n'ụlọ ọgwụ, enye m ọgwụ kemo nke bụ m wee daa n'ala dịka onye nwụrụ anwụ. Anọrọ m ihe dịka otu izu ụka n'ụlọ ọgwụ. Emesịa m wee sonye na mgbasa ozi ọma ozuru ụwa ọnụ bụ GCK n'ọnwa Septemba. Esonyere m ha n'ọwa ozi mgbede niile. M na-esonye ha na ekpere. Otu ụbọchị dịka m kwere na Chineke, enwere m mmetụta mgbe aka m matara na Chineke agwọwo m ọrịa kansa. N'ọnwa Jenụwarị a emere m nyocha ọzọ. Ekele dịrị Chineke n'ihi na o nweghị ọrịa ọzọ bụ kansa dị n'arụ m. Nke a bụ ọrụ ebube nke onye ọbụla ga-eji mara na Chineke na-eme ihe ukwuu na ihe Chineke na-apụghị ime adịghị. Ekwesịrị m ikele Chineke maka onye ọzọ atụrụ Kumuyi maka ohere ọma nke o nyere anyị isonye site na ọwa ozi ọgbara ọhụrụ nke anyị ji enweta ọrụ ebube ndị dịka anyị. Ọ bụ ụzọ ndị dịka anyị ji esonye ka anyị wee sonye n'ihi otuto Chineke. Otuto na nsọpụrụ dịrị Kraist. Otuto na nsọpụrụ dịrị Kraist onye nzọpụta m. Amen. Afa m bụ Adamu Galila Flan nke site n'obodo Manila. Abụ m onye ntị tiri ihe karịrị arọ 20 ugbu a. Akpọrọ m oku na crusade nke emere na Bayelsa na Shaku nke dị na Nigeria. N'ebe ahụ, mgbe onye ọzụzụ atụrụ Pastor Kumuyi kpechere ekpere, mgbe o kpechere ekpere, nnukwu ihe si na ntị m pụọ kpum. Ozugbo ana m anụzi ihe niile nke ọma. Toonu Chineke anyị. Ntị chiri mama kamgbe afọ 20. Kamgbe afọ 20 ka ntị mama chiri. Oge Papa Kumuyi kpere ekpere na mkpọsa ozi ọma ozuru mba nke gara aga, ntị mama wee mepe, o wee na-anụzi ihe nke ọma. Chei, akụkọ otuto ndị a dị ebube n'ezie. Ọ bụ m ihe ukwu, onye nzọpụta ụwa na ọgwọ mgbe ike gwụrụ dibịa. Lee ihe atọ anyị pụrụ ijidesi aka ike site n'akụkọ otuto ndị anyị nụrụ ugbu a. Nke mbụ, Chineke dị njikere ịnapụta ndị nke ya pụọ na nhụjuanya ha niile. Nke abụọ, ike ya bụ ka ibe na ịgwọ ọrịa anyị niile ma mee ka anyị nọrọ n'ahụike mgbe niile. Nke atọ, naanị Chineke pụrụ inye mmadụ ọgwụgwọ nsọ zuru oke. Ugbu a, onye ozi nke Chineke, onye o tere mmanụ, onye o ji eje ozi na mkpọsa ozi ọma ndị a niile nọ n'ebe a n'oge a iji okwukwe ahụ nke a na-eme ka aka Chineke rụọ ọrụ ebube n'elu ụwa niile ji ozi na ndụ gị. Ama m na ịdị njikere ịnata ụdị ọrụ ebube a ndị a natara maọbụ karịa. Naanị welie aka gị elu n'okwukwe dịka ekpere nke okwukwe na-agwọ ọrịa gị niile. Ọrụ ebube m
nọ n'ebe a. Olee ebe ị nọ? Ọrụ ebube m nọ n'ebe a. Akụkọ otuto ga-adị n'ọnụ gị n'abalị a. Eluigwe dị njikere chere gị ugbu a. Olee ebe ị nọ? Welie aka gị elu, were aka nke ọzọ bikwasị n'ebe ahụ ị nwere nsogbu. Ọ bụrụ na ị kpuru isi, a ga-emepe anya kpuru isi n'abalị a. Ọ bụrụ na ị dara ngwọrọ, ị ga-ebili jee ije. Ike nke eluigwe ga-emetụ ndụ gị aka n'abalị a dịka anyị na-ekpe ekpere n'aha Jizọs. Ebe ọbụla ị nọ, na mba ọbụla, n'obodo ọbụla na Naịjirịa, na steeti ọbụla n'akụkụ niile nke ụwa, maọkwa na ị nọ naanị gị n'ime ụlọ gị, anyị na-ejikọ gị n'eluigwe ugbu a dịka ị na-anụ amen ikpeazụ ihe ịrịba ama ahụ ewerewe ọnọdụ. Chineke nna anyị na-abịa n'iru gị n'ihi na gị onwe gị bụ Chineke nke na-adịghị eme atụ agha. Ịgwawori anyị na anyị onwe anyị ka nkwa adịrị, anyị onwe anyị ka ike adịrị, ihe ịrịba ama ịmụba n'ebe niile dịrị anyị, ọgwụgwọ nsọ, nnapụta, ihe niile ka eluigwe nwere inye anyị ọ dịrị anyị. Ọ dịghị onye a ga-agụpụ n'abalị a. Zipụ ike gị, gwọọ ndị nrịrịa niile n'aha Jizọs. Onye nwanyị, ekpere mbụ na nsogbu ọbụla, nhụjuanya ọbụla, nsogbu ọbụla, ibu agha ọbụla, tagbuo ya n'abalị a n'aha Jizọs. Isi mgbaka, ewe ara, anya adịghị mma, nsogbu ọbụla mmadụ ọbụla nwere, wezuga ha niile n'aha Jizọs. Ikpu isi niile, onye nwanyị na-ewezuga ya n'anya gị n'abalị a. Anya ndị ahụ kpuru isi, mepeenụ n'aha Jizọs. Ndị ntịchiri na ndị ogbu, nara na ihe ịrịba ama unu n'aha Jizọs. Ihe zara aza n'afọ, ihe zara aza n'azụ, ebe zara aza n'olu, ebe zara aza n'ụkwụ, ma ọ bụ ụkwụ chakakpim, ka agwọ unu niile n'aha Jizọs. Ọrịa tara nchara, ọrịa na-ekweghị ala ala, ọrịa kansa, ọrịa ọnya afọ, ọrịa ụkwara nta, ọrịa akụrụ, ọrịa ngụ, ọrịa nọwụrụ ọdụ, ka agwọ unu n'aha Jizọs. Ihe mgbu niile nke dị n'azụ, nke dị n'isi, nke dị n'ọkpụkpụ azụ, ene ọbụla ọ dị n'ime ahụ mmadụ, ka agwọ unu n'aha Jizọs. Ọbụbụ ọnụ niile, ịyagba niile, nhụjuanya niile, nsogbu si n'aka ndị iro n'ụzọ niile, gbafuenu n'aha Jizọs. Onye nwanyị, ebe niile, n'aka nri m, n'aka ekpe m, n'ihu m, n'ebe ọbụla ha na-anụ olu m n'abalị a, naranụ ihe ịrịba ama unu n'aha Jizọs. Na mba ọbụla, ndị na-eso anyị n'ọwa ozi a na-agasa ma ọ bụ ekpere na-erute gị aka, jikere ugbu a. Agwụwo gị ọrịa gị n'aha Jizọs. Onye nwanyị, ka e nwee mmezu nke ihe ịrịba ama ebe niile, ka ọ pụta ihe n'ebe niile, mmụba nke ihe ịrịba ama n'ebe niile. Ihe ndị ahụ na-ekweghị mmadụ omume, ọ pụrụ omume n'ebe Chineke nọ, mezuo ya onye nwanyị, ka ọ pụta ihe bụ ihe ịrịba ama n'ebe niile n'aha Jizọs. Amen. O mewo, o mezuwo. Dịka ị na-atụle onwe gị, ị ga-ahụta na ihe ịrịba ama ahụ nọ n'ebe nọ kpọmkwem. Imeela maka ige ntị na mkpọsa oziọma nke ụbọchị taa. Anyị kwenyere na ịnatawo ngọzi nke Chineke ma nwapụtakwa ike nke ọgwụgwọ nsọ ya. O were m anya na ịnatawo ọrụ ebube na mmetụ aka nke Chineke. Anyị chọrọ isoro gị ṅụrịa n'akụkụ otuto nke ihe obi ebere Chineke na amara ya na ike ya rụrụ na ndụ gị. Biko zute anyị n'ọwa ozi
www.dclm.org/testimony iji mee ka akụkọ otuto gị rute anyị aka. Obi ga-abụ anyị nzu nzu ịnụta site n'ọnụ gị. Ọzọkwa, na Jọn isi 5:4, Jizọs gwara nwoke ahụ akụkụ arụ ya kpọnwụrụ akpọnwụ n'ọnọdụ mmiri Betsaida mgbe ọ natachasịrị ọgwụgwọ nsọ dị ebube okwu sị, laba, emehiekwala ọzọ. Mmehie na-anapụ anyị ngọzi nke Chineke. Ya mere, mee mkpebi bụ ịgba isoro Kraist ụkwụ na ụkwụ ụbọchị niile nke ndụ gị. Sonyekwa n'otu nzukọ ghere eghe n'akwụkwọ nsọ ma mee ka ịbanye eluigwe bụrụ ihe mbụ na ndụ gị. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị niile, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma a na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe iji ozi anyị meworo na ndụ gị ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị n'ọgbakọ mkpọsa ozi ọma a nke ọzọ na-abịanụ. Ndewo. Maka ozi ọma nke anyị nwere bụ site na ngalaba Deeper Life Bible Church ka anyị na onye isi ije ozi anyị bụ Pastọ Kumuyi na-enwe n'obodo Ebola, Rivers State, ka a na-akpọ Boyi na Rivers State. Anyị ga-ewere akpọ ụnụ ka ụnụ bịa nọnyere anyị n'oge dị otu a, n'ihi na ọ bụ oge nwere onwe pụrụ iche kesịrị n'ebe Chineke nọ, na ị ga-enwere onwe pụọ na nsogbu ọbụla rịarịa niile, ihe mgbu niile, ọnọdụ ọjọọ niile, ị ga-enwere onwe gị site na ọgbakọ dị otu a. Anyị na-akpọ gị oku mgbe ozi a dị n'ụzọ ọbụla ụzọ atọ. E nwere nke mgbasa ozi ọma nke uhuruchi by 5 o'clock. E nwere ọbụla mgbakọ ozi ọma nke ụtụtụ nke ndị niile na-eje ozi na ngalaba iche pastọs ndị ọzọ atọrọ ga-enwe elekere anya 7 nke ụtụtụ niile n'oge mgbakọ ozi ọma. Ọbụla a ga-enwe nke ndị yut Satọde nke kwụ n'oge pụrụ iche. Ndị yut ga-enwe ọbụla mgbasa ozi ọma nke a na-akpọkwa impact. Ọ ga-abụ oge dị egwu, ọ ga-abụ oge dị ukwuu. Ya mere ebe ọbụla na anyị na-akpọ gị oku isonyere anyị, ọ ga-adị mgbe ọnwa a ga-agba ụbọchị 27 ruo na ọnwa mbụ nke ọbụla, ụbọchị mbụ nke ọnwa Nọvemba. Ya mere dịka anyị na-akpọ gị bịa sonyere anyị. Ị pụrụ iso anyị n'igwe na-eje ozi ịkọnetụ ọbụla site na ọbụla ma handset gị ma ọ gịnị, ma ọkwa gị bịakwute anyị na Deeper Life ọbụla nọ gị nso n'ebe ibi. Dịka ị na-abịa ọgbakọ dị otu a, onye nwa ga-esi n'ime wee gozie gị. Anyị na-ekele gị n'ihi na ama m na anyị ga-abịa ka anyị hụkwa gị ebe ahụ n'ụbọchị ndị a. Onye nwa gozie gị.